Ndewo, no, and welcome back. I am your host Yvonne, and today we're locking in our progress with our week 1 review. Over the past 5 days, we've covered 15 essential sentences, and today it's time to practice them together. So for each slide, I'll say the sentence, give you the English translation, and then we'll repeat it together until it's second nature to you. Are you ready? Let's begin. Ka anyị bido. Number 1. Ị bọọla chi. Have you emerged with the dawn? This is a greeting you use in place of good morning. So it's a morning greeting. Ị bọọla chi. So repeat after me. Ị bọọla chi. Ị bọọla chi. Ị bọọla chi. Ị bọọla chi. Have you emerged with the dawn? Number 2. This is the response to Ị bọọla chi that we just learnt. So this one is abọọla m chi. Yes, I have emerged with the dawn. So when someone says Ị bọọla chi to you, you respond with abọọla m chi. Abọọla m chi. Yes, I have emerged with the dawn. So repeat after me. Abọọla m chi. Abọọla m chi. Abọọla m chi. Abọọla m chi. Yes, I have emerged with the dawn. Number 3. Aha m bụ. My name is. So with this one, once you say it, you add your name to it. Aha m bụ. For me, aha m bụ Yvonne. My name is Yvonne. So repeat after me and then add your name. Aha m bụ. Aha m bụ. Aha m bụ. Aha m bụ. My name is. Number 4. Onye ebee ka ị bụ. Where are you from? Onye ebee ka ị bụ. Where are you from? So this is self-explanatory. People ask you where you're from, or you ask people where they're from. So repeat after me so we can learn how to say it. Onye ebee ka ị bụ. Onye ebee ka ị bụ. Onye ebee ka ị bụ. Where are you from? Onye ebee ka ị bụ. Number 5. Abụ m onye Awka. I am from Awka. Abụ m onye Awka. So when you say abụ m onye, then you add your own town or village. Repeat after me. Abụ m onye Awka. Abụ m onye Awka. Abụ m onye Awka. So remember, when you're saying it, you have to add where you're from. If you're from Owerri, you say Abụ m onye Owerri. Or if you're from Aba,
Abụ m onye Aba. If you're from Onitsha, abụ m onye Onitsha. Number 6. Talking about where you live. Ebi m na London. I live in London. Ebi m na London. I live in London. Repeat after me. Ebi m na. Then you add where you live. Ebi m na. Ebi m na. Ebi m na London. I live in London. Number 7. Talking about your age. Adị m afọ. Then you add your age. I am age years old. So for me, adị m afọ 52. I am 52 years old. If you don't know your number in Igbo, you can just add the English version. Adị m afọ 52 or adị m afọ 30 or adị m afọ 20. 20 is 20. Adị m afọ 20. You repeat after me and then you add your age. If you don't know it in Igbo, you can just be saying it in English until we learn how to say what number you are, your age is. Ready? Adị m afọ. Adị m afọ. Adị m afọ. Adị m afọ 52. I am 52 years old. Number 8. Ọ dị afọ 5. Ọ dị afọ 5. He is 5 years old. Ọ dị afọ 5. Repeat after me. Ọ dị afọ 5. Ọ dị afọ 5. Ọ dị afọ 5. Ọ dị afọ 5. He is 5 years old. Number 9. Afọ ole ka ị dị? How old are you? Afọ ole ka ị dị? How old are you? Repeat after me. Afọ ole ka ị dị? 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 How old are you? Number 10. Ahụ dị m mma. My body feels good or I am well. Ahụ dị m mma. My body feels good or I am well. Repeat after me. Ahụ dị m mma. Ahụ dị m mma. Ahụ dị m mma. Ahụ dị m mma. My body feels good or I am well. Number 11. Kedụ ka ahụ dị gị? How is your body or how are you feeling? Kedụ ka ahụ dị gị? How is your body? How are you feeling? Repeat after me. Kedụ ka ahụ dị gị? Kedụ ka ahụ dị gị?
Kedụ ka ahụ dị gị? Kedụ ka ahụ dị gị? How is your body, or how are you feeling? Number 12. Ahụ adịghị m mma. My body does not feel good, or I am not well. Ahụ adịghị m mma. My body does not feel good, or I am not well. So repeat after me. Ahụ adịghị m mma. Ahụ adịghị m mma. Ahụ adịghị m mma. Ahụ adịghị m mma. My body does not feel good, or I am not well. Number 13. Biko, nyere m aka. Please help me. Biko, nyere m aka. Please help me. In some dialects, you might hear Biko, nyelu m aka. It all means the same thing. It's just that different people say it differently. Just like in every language. You have it in English language. Biko, nyere m aka. Biko, nyelu m aka. Please help me. So repeat after me. Biko, nyere m aka. Biko, nyere m aka. Biko, nyere m aka. Biko, nyere m aka. Please help me. Number 14. Daalụ rinne. Daalụ rinne. Thank you very much. So Daalụ is thank you. Daalụ rinne is thank you very much. So repeat after me. Daalụ rinne. Daalụ rinne. Daalụ rinne. Daalụ rinne. Thank you very much. Number 15. Biko, iwe wena gị. Please excuse me, or don't be angry. So it literally means don't be angry. Biko, iwe wena gị. Please don't be angry. But you also use Biko, iwe wena gị when you're saying excuse me, or you're apologizing, or you just, you want to get somebody's attention. You say, Biko, iwe wena gị. Please excuse me, or please don't be angry. So repeat after me. Biko, iwe wena gị. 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 So Biko, iwe wena gị means please excuse me, or please don't be angry. And that brings us to the end of the practice for this week's 15 sentences. So these are the 15 sentences that we've learned over the past 5 days. Every day we've been learning 3 sentences for every day on the Igbo Daily Drops podcast. Remember, for each sentence you say, that means a drop in Oke Osimiri Mmụta Igbo, the ocean of Igbo knowledge. If you haven't yet done so, you can go to learnibonow.com to download the free heritage pack and worksheets relating to the podcast for this week. I am your sister Yvonne. Abum nwanne gị nwanyị Yvonne Mbanefo. Ya gaziere gị. May it go well for you.